Enwere nwoke some time ago said in the hope of reaching the moon, that men fail to see the flower that blows under their feet. Kedu ihe m ji maka ya wee bịa tata? Ndị Adoration Enugu led by PA Adoration Enugu, spokesperson, the all Adoras Enugu bloggers. Or is a new allegation against Evangelist Ebuka Obi? Two, most especially two big ones. Or is against him? Kedu ihe ọ na-ekwu? Na Ebuka Obi na import crowd. No na-eti moto ibukọrọ ndị ma from other state abata Enugu bebe mee crusade ka asị nọ ndị Enugu rọdịa. Na olugoto na Ebuka Obi, ọ bụla ịba moto si from another state bịa another state bụ problem. Ọ bụrụ nnọọ ịba moto si na another state to another state abụrụ mana ime unu emego video countless time gwa anyị ka ndị mmadụ si echu ka esi ebu moto elu odu moto agọ palace first stack my two maza olu udu mgbe mmadụ mgbe ahụ ali udu ndị mmadụ mgbe from Lagos ugwu Hausa na-abịa Adoration. Nke ha bụ ọgbọkwuola unu ihe ọjọọ mgbe ahụ. Ama m ugwu Hausa, amago m ihe mgbe ndị mmadụ na-esi ugwu Hausa abịa Adoration. Mgbe m na-elele ọgam CD plate, enwe ọgam na-elele CD plate mgbe na Terminus Market. Ọ bụghị ma Jos of ma Terminus Market na-akpa afịa Jamaica CD World. Inji akpọla afa is that ke ma na anara m akọrọ bish. Mgbe m na-elele ọgam CD, ama m mgbolo ọ n'ọbago moto si ugwu Hausa bịa Adoration. Emecha Adoration ego CD mbaka mgbe alụduwe ya because mgbe ahụ nwa na ihe dịka MP maga na-eme internet listing eluduwe ya mgbe the CD na-abịa 33 complete full message 33 without issue ya stamp n'azụ ọ na-abịa na-acha white mgbe eluduwe ya si ugwu east gbagote ugwu Hausa bịa na-ele mgbe ndị na-ele CD ya so ka a na-aji jezu preach na mbaka na-emekwa nka eluduwe so by time eludu onye ọjọọ atụchazila ahụ sị ka enwe m mbaka preaching, enwe m egwu mbaka, enwe m nka one ka egwu m 500 pieces, egwu m 200 pieces, distribute cha atụ ndị na-ele na ọ bụrụ onye atụrụ ahịa abịa Adoration mgbe on Thursday nnati ya na-abụkarị Sunday evening or Monday morning ọ na-aka osi aga. So kịta anụ nwa na ọ bụrụgolu unu a crime. See a lot of people yeah, I don't know how to put it, man. A lot of people na eji aka ha alapụta onwe ha because they like Ebuka Obi. Yeah, you can ask what is my take in this now. No, I am not a Zionite. I'm a Zion member. Yotago. I have other things in them and I'm done. I'm only dunamis with a Catholic background. I was born and brought up a Catholic. Man, growing up, there is one word that changed me. If your church cannot change you, change your church. So I switched to dunamis. So yeah, I tell me why I tell him dunamis. No, I cannot wait for you to buy the dunamis before I'm put. Because if you can team up with Matthias, team up with Ezenwanye to fight Ebuka Obi, Bible says I matter that now. When it pleases the king, that what he has done pleases the people. Bible says the king is stretched up his hand and took Peter. Manche until he destroy Ebuka Obi or destroy any man of God before Mbebe against the injustice done in the body of Christ. Because in a team up with Matthias Ogulu Mbaka Onyoshi, which we have stand against, Bombaka RNG, which we stood against, Bombaka Bilima, which we stood against, Bombaka all sort of name we stood against it. Kikia, try mame haicholo, all those people, Mba, try hachu miye hinime, ewezoena nunu, hachu bahanime, because every agenda upon Haji has been countered and broken. Their wings has been shattered and battered. Also, honor. Try him with every of their agenda. Kitambaka Wenya, one of the biggest marketing of the year. One of the biggest marketing of the year. But as they team up with Matthias, team up with Ezenwanye, because una like Ebuka Obi. Ebuka Obi at the end of the day, uno megida allow chukwekwe na ono do tuya.
if one of those people gonna have team up with, we definitely come for you, because I'm an able cripple go for you that you are next. I don't know why you guys are not seeing it. You guys are not seeing the bigger picture, but it is well. The name of this video called the one. Imagine umu ikwi idekwu na Evangelist Ebuka Obi na import crowd from ebe niile moto elodo na-eje. Ndị na-abịa adoration ọsọ ndị bi n'Enugu ka ịmụ ife. Ndị na-abịa adoration ọsọ ndị bi n'Enugu. Onwekwori ndị na-esi mana Nnewi mana different places were abịa there. Oya kwuru ya anọkata na-akọ ka ndị egbuwasịchara isi. What difference does it make? Also, when people load moto si Lagos, load moto si Aba, load moto si Ebenine, they are coming for the sake of the crusade. Zion name, Nenugu, Okoka Apamuzuka Hajilu, Obrozi the crusade Kahajiwebia. Who says that it must be people from Enugu Yano there? The same adoration I want to host in Enugu. Also, the be Enugu na bia, and I'm a jojo. One guy in there, I hate to discuss because at home can do the wrong thing where describe what if any made the guy. Then Obia Ugona every Tuesday called every gonodo. Obia anamenye gumoto jeje adoration Enugu. From Nnewi, enwere moto n'elu do from Nnewi eje Enugu boss adoration. The same thing with the Aba and different places. So ndị na-abịa adoration n'Enugu, ndị na-abịa from different places, Ebonyi State, even Abia State. So tell me, what difference does it make in Evangelist Ebuka Obi na-eme crusade na n'Enugu? People decide to come from different places to come and connect to that anointing. Unu the basis of ife unu na-ekwu agha na ahụ unu pụọ unu n'ọnụ unu bidoro yo Okadugo too early. Only end this game because this game will not be better for you people. Fadambaka asere kai kugodoku ekuchokwa ye pewe kwa chuku okuno no go kurie so kai kugodoku ekuchakwa ku pewe kwa chuku since he is the grandfather and he knows it all and we should play by his own rule. Let us play by his own rule first. He said kemegodi membe mechale pewe kwa zeri chuku, and that's exactly what I am doing right now. You want to tell me that Nandeli Nabia redeem na Lagos also Nandeli Nabia headquarters in the winners also maybe na around the bar wasn't the same Ogun State ma other places. The same thing with Synagogue Church of All Nation and other ministries not elsewhere. You just expecting who na Evangelist Ebuka Obi na Enugu na people I see from different places. Nke menu na ngopala ndị mmadụ esi from all over the world we bia una na-ekwugeri check and dey buwarisi na ebigeri n'aka na afụ bụ odife unu che nọọsụ unu nwere ọnụ unu amụọ na-emechiri ọnụ since unu ajọ ọsụ chọka akwa ilu unu ugwu. Ịghọtago unu feel that Evangelist Ebuka Obi cannot talk unu will advantage ya we cook up lies against him. Unu amụọ na God will raise people from different corners to speak for him even if he can reply to the Alpha and Omega. There are people God will raise to do that for the sake of the kingdom. Because according to the Papa himself, according to the man, we should all play by his rule. He said that the image of the church is far more better than the image of the bishop. Yes, he said that the image of the church is far more better than the bishop. So what are we saying here? So let us put things right for the sake of the church, only because now the image of the church is far more better than that of your Alpha and Omega. So people coming from different places to come to Enugu, is it people also from different places where be or Sunday on Enugu biaria. Pastor Paul and Enugu, people also from different places where be people also from different places where be Costa bosses Oga adoration and half of coastal buses and the mini buses in Jure Benine convey people from different places where be about Yafuziha, Ulemolo Zioku, on our own go out of Ifunu Yeku. Manono ya admit in Nika Gonune Mehe Arabara Shekara Baba Ono ya Fusianya
unu na-awa anya maka na edebere unu ndị unu na-awa anya ezugo here